Na nwanne ya nwaanyị a melie ife ya ama nlofu elofu n'ụwa ya, na nwanne ya nwaanyị a na ya tọlịa, mana ọ ka ya wee maa mma. Mana ihe mezilini bụ na ya nwetara ezigbote enyi nwoke fụlụ ya n'anya, jidekwa ego na ya chee na ọ fụlụ ya n'anya. So ọ na-abịakwa befa bụsị ọbụla ya gwara nwanne ya nwaanyị na ọ na-abịa, o je dress ya ọfụma, kechesie onwe ya, dozisie onwe ya, ya na-enekwu ya anya ahụ. Ọ bịa na-eme ihe a, ya na-enekwu ya anya. Mgbe ọbụla ya gwara ya na enyi ya nwoke ga-abịa, si o dozisie onwe ya, ya ị na-echekwa na ọ nwere ebe ọ na-eje, na o nwere ebe ọ na-eje, na ọ nọrọ ala. Ị na-achọzi ka ọ pụba, ọ nọrọ ala, o nwere ebe ọ na-achọ ije. Ọ bụrụ na enyi ya nwoke ka ọ na-ekechelụ na ya mọrọ dị, until one day na ife mezilinụ na enyi ya nwoke bịara, ya na ya na-abụ wee nọrọ na room. Mana before ihe anụnwa wee mee, na ya kpọrọ ya one day wee jụọ ya, sị ya nwaanyị na ọ ga-abụ mgbe ọbụla enyi ya nwoke ga-abịa, jee dozicha onwe gị, kechecha onwe gị, na ya likere ihe anyị na-eme, na ọ bụrụ na ka ime ka enyi ya nwoke fụba gị n'anya, na ọ ma nwa ọkụlụ gị, na ya na-agwakwa gị eziokwu. And na nwa okolobịa anụnwa na ndị befe afụgie n'anya, na-atị ya na-akwadozi mgbe ọ ga-abịa mee gie ọsọ. Ọbụla a sị na ọ ga-abịa, ee, arụ a na-emecha onye ọbụla polina polina, maka na ọ bịasịa butesie enyi, ọ ga-enyechakwa onye ọbụla ego, pocket money, ịmago n'ụdị ihe anwa. Si ọkwana ya o abachalụ nwanne ya nwaanyị mba. O wee lụọ ofu mbọsị enyi ya nwoke ga-abịa, ya agwachakwa afa na enyi ya nwoke ga-abịa, si nwanne ya nwaanyị wee jee. Time o ji abịa elubego, o jee yisisi akwa, malụ towel ya na-eje ije sa arụ. Ya gbakwa nkịtị na-enekwu ya anya, na-asị aka ezi na ọ chọrọ ije kwado ka o si akwado. N'ihe a ka ọ na-amagharị towel, enyi ya nwoke wee bịa, maka na ya na nwanne ya nwaanyị bụ n'ofu room. Unu amakwa ihe nwa agbọghọbịa anụnwa mere nna e ụfọdụ ụmụ nwaanyị e. In fact, o nyere m ọnụ ka m kọgodo ihe m na-akọ. Nwa agbọghọbịa ya wee duru enyi ya nwoke, sorry, ya wee duru enyi ya nwoke wee banye na room fa, fa na-abụ wee nọrọ. Ya wee je bute nri wee dọba, fa na-abụ na-eli nri. Nri afọ ka ha na-eli, nwanne ya nwaanyị wee malụ towel wee bata n'ime room, wee runete ana n'ụdị na ya na-achọ ka ya welu na ya mara ife ọ na-achọ achọ, si towel tọpụ. Nwanne ya nwaanyị gbakwa ọtọ, si towel tọpụ wụsala n'ala, si o tie hei, si enyi ya nwoke sizie etu na-eni ezi, si o wee tinyekwa aka wee tinyekwelu towel ya, si sorry, sorry, malụ towel ya wee pụọ. In fact, ya kwụrụ ọtọ chawa white, ya kwụrụ ọtọ na-acha white. Ya mara ihe a ga-eme, si na enyi ya nwoke ekwuru okwu o, na okwuru okwu ihe niile ya na-akalịsị a, na okwuru okwu, si ọnọcha chọchala ha ihe etu o si achọrọ ha ihe, na ya na-akpọzi ya na phone ma ya epick, na before pickie ya ga-akpọ ya ugboro 3 before wee bịa ka pickie. Si ọkwana ya si mama ha na papa ha bido doba worried, na-asị ka ezi na enyi nwoke ada abịazikwa, ka ihe na-emezini. Si ma papa ya wee kpọrọ ya na phone, wee sị anya bịa, nwa m, ọ bụgodu na o nwee ife meenụ gị, bịa ka ịkọọlụ m, na okenye ka m bụ, na a ga-ama ka e ga-esi wee mịa. So wee luo ofu mbọsị na ya nọrọ, si enyi nwoke wee bịa, wee jekwulu papa ya, wee sị papa ya ee, na o nwee ihe ya chọrọ ịgwa ya. N'eziokwu, na ya batalụ befa, fụ nwa ya n'anya, chọrọ ịnụ nwa ya, mana na o nwekwanụ ka ya si echezi kịta, na ya chọrọ ịnụ nwaanyị na be ya ewu eziokwu, mana ọ bụrụzi onye nke ya chọtara ka ya chọrọ ịnụzi, na ọ nwanne ya nwaanyị ka ya chọrọ ịnụ, na ọ bụrụ na fa ka chọrọ ka ya na ha na-agbọgọ ọgọ, na fa mazalụ na ọ nwanne ya nwaanyị afọ ka ya ga-anụ, na ya chọrọ ya nụba onye nke a, ya mechakwa ya ejesi n'azụ na-eli onye nke a, na onye obi na-atazịrị bụ gịnị, nwanne ya nwaanyị. Ọkwa n'ife nwoke a gwara papa ya. Papa ya wee sị anya nara ka ya chee ya eche. Ya wee jesie wee bata, papa ya wee kpọọ ya na mama ya wee kọba ife a, wee kọsịa na ya nọgodo. Mgbe papa ya na-akọ ife a, nọọsụ akwa ka ya nọ n'ebe ya, wee sị papa ya na mama ya na nke a ama mmekwa. Si mazi ihe wụ the main problem na na papa ya ekwerọ, mana mama ya wee kwelụ, si papa ya ee, na ama arapụkwa ọmarịcha nwoke anụnwa bata befa tọnụọ befa, ee, ọmarịcha nwoke abata befa na-emerụ ha ife ọma. Si ọfụkwala ihe ọma o megolo fa since ọ bịara, si ọmakwa ego na ọ na-enyefa ma ọ bịaghị ya na fa ma arapụkwa ya. Ee, na ya maalụ na ife nwanne ya nwaanyị mere adọrọ mma, mana o nwere ike ọ bụrụ na ọ bụrụ nyanwa bụ nwunye na ọ nwanne ya nwaanyị bụ nwunye na Chukwu just use onye wee kpọta the guy na befa na fa ma arapụkwa. Na papi ya laikere ihe na-emenụ, na papi ya sị mba, ya ma nkwe ka nwoke abata tinye nsogbu n'ezinụlọ ya. Wee jụọ mami ya, wee sị ya, ọ bụrụ kene na nwoke a nụba nwa ya nke abụọ, ọ ga na-abatakwa hia ya na nwanne ya nwaanyị, ọ ga-abụzikwa nwanne? N'ihe nke a gwụrụ ya ike, mana ya chọrọ. Ọ sị m na papi ya kwulie, mana papi ya bụ onye mami ya maka esi alụ ọlụ n'isi ya, na mami ya esogolo ọkụ wee sokwili papi ya na-esoghelie n'ike n'ike, na-agwụ ya, na-esoghelie, na-agwụ ya. Even na mami ya ebidogo pafụbalụ ma papi ya iru ịmagolu nyewie ụmụ ihe silent just iji wee force papi ya ka o kwelu ka the man bịa nụwa nwanne ya nwaanyị. And na etu ihe a si aga, ya dị sure na mami ya nwere ike ịconvince papi ya na ọ bụrụ na nwa a bụrụ nwanne ya nwaanyị na ama na-akọzi akụkọ. Mana ya chọọ ka ya mara ife ndị mmadụ lo before papi ya ewee kwuo ihe ọ ga-ekwu bụ final say ya n'okwu a. Kedu ihe a ga-eme? Akụkọ nke a gwụkwa m ike o. Nwanne melụ nwanne ya, enyi melụ enyi ya. Biko, ọ bụrụ na ị ga-esi ozi a, gwa m ihe ilo na comment section, maka na ọ ga-enyere nwa agbọghọbịa aka iji ma ihe ọ ga-eme. Ndị be anyị, daalụnụ.